Evangelist Ebuka Obi on the news again. Na ma bụzokwu akpụ n'ọnụ nke ikpeazụ. Ama m ga-afụgo video anụnwa nwaanyị na-akọwa na prọfesi Ebuka Obi nyelu nwa ya nwoke na nwunye ya nke na-aya ọya na-akpọ vitiligo. Na the prophecy now etisago ezinụlọ ya. Na the prophecy ekewago ya na mmụ ya nke bụ na mmụ ya 7 ọ mụtara n'ọsọ nsọ ebuozi ihe na-ajụ ya ma oriri nri ma ọ dịkwa ndụ ma ọ nwụrụ anwụ. Na mmadụ 5 nke ọzọ kịta a block gị apịa ya blocking simply because of prophecy Ebuka Obi. Ọ bụ na watch be the video gbada na my page now ka ị watch ya the full videos before you barely comment na post a. Kịta egego m the video egego m ihe the woman kwuru wee gekwuo the prophecy nwanụ Ebuka Obi nyelu wee bikwa gekwuo okwu si n'ọnụ last born the woman mụtara wee pụta. Ihe niile na my page gbada na kwunu watch ya the video before you barely comment ka ị nwee comment ihe dogo anya. Advice m nwere na afọ ngwa bụ blogger maọbụ ngwa bụ ọbụla chọrọ itinye ọnụ n'okwu a ka ị na-etinye ọnụ n'okwu a gbaa mbọ fụ na ekwu n'eziokwu. Gbaa mbọ ka ịfụ na ekwu n'eziokwu. Remember na Bible kwagasị gị agbakwana ama asị gbagide mmadụ ibe gị. Ịmalụ ihe ịfụ na vidio a ọ bụ na watch go the whole video. Ịmalụ ihe ịfụ dị ịmalụ otu a conscience gị si wee si gị na aka o si wee dị. Ịmalụ ihe bụ eziokwu adịghị n'ime kwuo ya without ine mmadụ anya. Anwakwara ma jeli support na onye nke a bụ Ebuka Obi na like Ebuka Obi or na dị against Ebuka Obi ka ime ke support the woman. Ịmara ihe bụ eziokwu kwuo ya keda pipụtara ogo abụmọnụ. Na ihe abịa nwere ikwu gbasara prọfesi Ebuka Obi anụwa. Anyị bụ ndị ojii agafego some certain things anyị na-eme. Some of these things anyị na-eme anụwa anyị ma-eji ya wee move forward. Ndị ọcha butere anyị ụka anụwa. Onwere ofu eni mefa melu prophecy. Onwere ofu eni mefa full vision. Ewetala anyị ụka as a means I guess we help onwe anyị. That is why faji we to ụka anụwa wee lụkwa ma free school, lụkwa ma free hospital. Anyị ji wee na-enyelu nwanyị akara time. O ji eme onye yaba ahụ ebujuo na ọgwụ ụka ya. So we never hand over this religion to us. Anyị nwapụtazịa dropụzịa the free school, drop all the free hospital. Focus is only on alụsị churches everywhere. We bịa adịbazie ya unu ya na ose. Onye ọbụla pụtazịa kwa man of God enyebe prophecy. This sickness anụwa, this thing as no spiritual sickness according to Evangelist Ebuka Obi. This oya na ya this girl anụwa nwere afa. And this oya na ya kwụ ma ndị ọcha. Oya na ya this girl ya na-akpọ vitiligo. Ọ bụ a skin disease. And ihe na-cause this disease lack of pigment a na-akpọ melanin. Melanin na bụ ihe your skin cell ga na-produce. Ọ bụ na your skin cell enweghị produce enough melanin. That is when you will start seeing your hand ebido chaba white. Because na your skin cell enweghị produce that enough melanin na. All that melanin be na-eme na ịdị ojii na your skin adị ojii. Ịdị ọcha your skin adị ọcha. But ọ bụ na your skin cell dey produce enough of it. Ifo ba aka ga-ebido chaba white. And currently from my own research that vitiligo enwebe any cure for now. You nwekwara ike meet a doctor. Doctor nwekwara ike advice ya je gote organic product nka. Maọbụ gị je libe ihe dị ona, maọbụ gị ṅụba ọgwụ dị ona. Mana sign of luck ka ọ bụ. Enwebe any sure cure for it. Ọ gbazim yali ka esi turn the sickness to spiritual sickness and ascend. Ihe abịa ma water ho. Ọkwa this thing one of Matthias preach na after sometimes ọ dịka Matthias ọ dịkwa right to an extent. Because this sickness na bụ ọya ọ bụ na onwebe the cure na anywhere. Ndị ọcha na-ayị ya, ndị ojii na-ayị ya. Ka esi turn nke anyị to n'ọbụgozie ya na ascend na spiritual. Nke a bụ ajụjụ nna ajụkwa. Unu kọwaalụ m ọfụma. Yes, I believe in prophecy. Mana prophecy kwesịrị ọ na-abịa with solution. Ege m this video gecha ihe nwaanyị akọlụ, ihe last born ya akọlụ, nwa ya nwaanyị nke last born. O wee na-akọ na after the prophecy till date na that lady can ayakwada atọ ya. So my question now bụzi
Kezi the effect of that prophecy. That prophecy one enye kezi the solution o wetel. Secondly, prophecy kwesi ana abi ona or dị very specific. Ekwesi man of God nye gi prophecy ona. Okpo okwu afa. Amano ye dị ona ka ọ na-ekwu. Ọ bụ na man of God gwa gị na mmadụ na achụ gị. O kwesi gwa onye bụ ya bụ onye. Ka ị hapụ ịpụtazi na ọlụza n'ọnọdụ find X. Kọrapụ dịzị ka mask a na-alụzi a ga-alụchasị gị go and find X. Ịpụtazi now gwa the people that no an insider na-emefa the thing. Who else do you want them to suspect if not their mother? And though their mother but the only person cannot adapt their family compound. So ya bụ cannot because the woman na that na di ya ọnụlụ bụ an only child and na di ya anwụgo. So na di ya enweghị ụmụnne. So na that family enwere ihe dịka uncle or auntie. No so the woman bụ cannot na that family now. So ịpụtazi agwa bụ a prophet wee gwa that not an insider to lofa the oya. Who do you want them to suspect if not their mother? And that is why na fan charge we cause them mafas because of prophecy. Now this woman pụtazi na asịzịa na ngị biko ngị pụtazịa ka ikpo okwu afa. Ngị pụta ka ikpo okwu afa ka ụmụ ya nwike wee malụ ebe nsogbu fasi wee pụta. The thing dịza ka ọgụ na mgba. Ọ dịghị ọnụ mma. Ekwunu nke bụ eziokwu. Afụgo m ndị ji because of chemical defend their man of God. Wee na-asị na the woman na-atụ asị na the woman na blackmail Ebuka Obi. Ajụ nchọrọ ịjụ gị na-abụ with obi nke iji wee bụrụ mmadụ, with obi nke iji wee bụrụ nwa Chineke. Na-ede atụ woman anya ọfụma na ọnọdụ ọnụ ọdịko ị ga na-atụ asị. Nwaanyị ọdịko ị ga na blackmail anybody. Ono o si wee dị n'anya kịta, ona nwaanyị a si wee dị kịta bite ọya ọ na-aya na. Ọ dị gị now ka nwaanyị a ọ ka nwee efe i blackmail mmadụ. Ihe dị very simple. As a man of God Ebuka Obi ebu yokwesi ime kịta bụ all this family together o sit here far down. Gwafa ihe gbasalụ onye fa details about that prophecy onye that time. Ka ndị amalụ ebe the problem si. Because all the very bad that mmadụ ga-amụcha mmụ tacha afụfụ zosia mmụ ya. Ọ bụ na story nwa ife na story are very touching. Imagine go to a mother for that matter. Di ya nwụrụ long time ago. And the di enweghị ụmụnne. Ọ ya bụ na-agbalị na-agba gidi na-agba mbọ ka ọ fụ na mmụ ya ga-aba uru. Ma onye nke ọsọ na odupụrụ obodo oyibo. Nke odupụrụ obodo oyibo anọkwa na obodo oyibo achọrọ deport onye a. Ọ sendịkwala ego jikwa another country again. Ya nwa sị na ya settle ụmụ ya niile up na business. Ajụ nchọrọ ịjụ gị na-abụ kedu ka a mother ga-esi wee tachu dịka afụfụ a ụmụ ya wee grow up wee chụbazịa ka ọ ga-esi wee memi na mmụ ya? Ọ dị possible? Ihe bụ ajụ kwesịrị na-ajụ onwe gị before ị na-akọ ịchọrọ ịkọ na vidio. Jụọ onwe gị dịka ajụjụ a. Ọ dị possible na a mother ga na-echere ụmụ ya ajọ echiche after kọtacha ga afụ wee zụcha dị mmụ? Ọ bụ na your mother bụrụ winch na ọ chọrọ igbu gị, ọ ga-egbu gị mgbe ọ ka bụ gị n'afọ. Ọ ga-egbu gị mgbe ị ka kpere ezigbo mpe because o nwere mmadụ ọbụla dị ndụ n'ụwa ga-achọ ka ọ spend ego ya n'ebe ọ na-amelite uru. Ọ kala igbu gị ofa mgbe fa pelu mpe. Mmadụ ewepụta wee gwa gị that not an insider na-eme gị. Iwe chesi onye ga-suspect. O wee bụza your mother ka your stupid mindset gwa gị na your mother na-emezi gị. Chai, so many of you eburugo batịrị obodo na I swear to God. Because of inye gị ya man of God ukwuru. Unu bụ ndị men of God should be very careful. Unu na-bring shame to Christianity nke ikpeazụ and ọ dịghị mma. Everything ọbụla na-akwụ na turn to spiritual. Ọ ya anụ na-aya everybody na ya ma ndị ọcha ma ndị ojii. Ekwesị ịgwa this girl o jee chọọ ya oge eme onwe ya. Epinye ya na mmadụ send ya. Till date now, that girl can ayakwa the thing. So ọ bụ na mmadụ send the thing true and ọ bụ na that prayer na man of God nwere ihe ọfụrụ eziokwu na o kwesị kịta na no send the thing back. Ị ga-ekwesị gị nwere onwe ya by now. I have need na wọli onwe anyị. I love Ebuka Obi well and I have been defending him for a while now.
Open a watch, my big have and defend Ebuka Obi based on no evidence in full so far. Man, this story one I'm follow now, this thing I'm follow now. I'm going to double mind. Can I go on 1 years old? In a joke, I'm making a photo of him. I couldn't keep on something to look big save wine in the OG, something to look a save wine. Some says, you can save wine. Now, this one, a book home, a journal, Zion ministry. Call Omoga Ebuka Obi one. Ndio meet Kwaludia, any attention, even with her condition. By the that our church mind. Onye ọbụla bụ na follow Christ. We see now on ebu do na achi. We see name anything can bring you peace. Why the prophecy now with this problem now? Why not Evangelist Ebuka Obi no put now at least clear as the air. Call this family together. Kawazi alofa things fana mroka famalo ofuma. Obuno dia more than emefa ikuzi aka amalo. Ikowa yodo anya. The map that through mad of balance. Fana fuzo obuna not around them as enemies. I'm talking out of experience. All this kind of prophecy now be yet salo. My best friend family act today. Family fat today was na obayala today. One fuza one nyodi kofule enemy. Mune nabu, family nabu, anabazo famba because of prophecy from man of God. This is becoming too much. This is becoming too much. It's still a man of God. It's no way God goes to you. All the oku afa kandi amalo enemefa. Obody potesi madu I see God is showing me somebody from your family is after your life. Ebe the person with many family members. Here the person gets amalo see the person in a kumakia. The person putazia offers up na family member or not family member as a suspect. This is not supposed to be the essence of prophecy. You check all the prophets in the Bible. All their prophecy is specific. But all this all today in Nigeria today now. All Nigerian prophets today now their prophecy now regard zigzag. That is straight. And the home I want to wine kebezoku. Evangelist Ebuka Obi should look for a way and bring this family together and make peace with among themselves. Because all the very man got much more still yet. Mogeji will little in the Nakamuya or season a man of God you when your prophecy. All this kind of thing are bring shame to Christianity today. All this kind of thing or the home. That look one.